ole ihe ije pụrụ ime ka dị ọcha dịkwa ọhụụ. Ọtụtụ ihe ndị a apụghị ịsa mmadụ mee ka ọ na-ahụ dị ọcha n'ime dịkwa afọ na mpụta. Ọ bụ ihe a bụ ihe ka mma. Ya mere iji enye baa na n'isiokwu nke bụ nsacha ga-eme gị ka ị dị ọhụụ, dị ọcha n'ime na mpụta. Nsacha ga-eme gị inwee akparamagwa nke Kraịst. Ka anyị na-ege ntị onye ozi Chineke. E nwere ihe dị iche n'etiti alaeze nke ụwa na alaeze nke ebighị ebi. Alaeze ebighị ebi bụ alaeze nke eluigwe. Alaeze ebighị ebi bụ alaeze nke Chineke n'onwe ya, ọdịdị ya, na-achị isi, na-achị eze na alaeze nke ebighị ebi. Ọ ya mere n'abalị a achọrọ m isetịrị gị aka nke amara Chineke na ịnọbụ n'ọchịchịrị nke mmehie nke ihe ọjọọ nke alaeze nke ụwa. Ana m esetịrị gị amara nke Chineke nye gị n'abalị taa. Ị ga-abata n'alaeze ebighị ebi. Ị na-abịa. Mgbe ị bịara, ndụ gị ga-agbanwe, ọdịdị gị ga-agbanwe, ekweghị omume ga-ekwe omume na ndụ gị n'aha Jizọs. Lee ya n'akwụkwọ Jọn isi 3 amaokwu 3. Jizọs zara sị, asị m n'ezie n'ezie asị m unu, ọ bụrụ na amụghị mmadụ ọzọ, ọ gaghị ahụ alaeze Chineke anya. Alaeze nke Chineke, alaeze na-adị ebighị ebi, ọ na-ewe ịmụ mmadụ ọzọ. Mgbe ị bụ onye amụrụ ọhụụ, mgbe a mụrụ gị ọhụụ, mgbe a mụrụ gị site n'eluigwe, mgbe a mụrụ gị site na Chineke, ndụ ọhụụ, ọdịdị ọhụụ, kparamagwa ọhụrụ. N'ihi na ọ sịrị, n'ihi na nke a agaghị ime ma ọ bụrụ na ị ga-ahụ alaeze Chineke anya. Na ya na amaokwu ise Jizọs zara sị, n'ezie n'ezie asị m gị, ọ bụrụ na amụghị mmadụ ọzọ, tinyere ma nwoke ma nwanyị, ma okorobịa ma agbọghọbịa, mmadụ ọbụla n'ebe ọbụla, ọ bụrụ na amụghị mmadụ ọzọ site na mmiri na mmụọ nsọ, ọ bụghị naanị mmiri, site na mmiri na mmụọ nsọ. Ugbu ọ dị mkpa ka ịghọta asụsụ nke Jizọs, n'ihi na ị maara mgbe ọ bụla ị nụ maka mmiri, ị na-eche maka mmiri sere n'osimiri, ka ije n'osimiri Jọdan wee kuru mmiri ebe ahụ wee wụọ arụ. Jụọ ndị jere osimiri Jọdan, osimiri Jerusalem, osimiri Uhie, osimiri mmiri nsọ, ha wee were mmiri ahụ, mmiri dị nsọ, ha wee wụọ arụ. Ọ bụ naanị arụ ha ka ọ na-emetụta. Ọ naghị emetụta obi ha, kparamagwa ha, mkpụrụ obi ha, uche ha agbanwere agbanwe. Mmiri ọ na-ekwu maka ya bụ mmiri nke Jizọs kwuru maka ya nye nwaanyị ahụ nọ n'akụkụ onunu mmiri. Ọ gwara ya sị, ọ bụrụ na ị ṅụọ mmiri a nke ị bịara isere n'onunu mmiri a, akpịrị ga-akpọ gị nke ọzọ. Ihe ndị na-emebu na mbụ, nwoke nke mbụ, nwoke nke abụọ, nwoke nke atọ, ị na-esite n'ebe na-aga n'ebe, akpịrị ha ga-akpọkwa gị nke ọzọ. Ọlụ nke anụ arụ na ọchịchọ nke anụ arụ nke dịbụ ebe ahụ, ọchịchọ maka mmanya na-aba n'anya, maka ise igbo, agụụ maka ihe ọjọọ ọbụla. Enyi m, ị na-ege chisi ike kwa ụbọchị ka ọ bụ kumuyi na-enye anyị ya. Ma ihe kpatara dị mma na nsacha anyị na-ekwu maka ya.
ị gaghị enweta ya site n'ịsa arụ na mmiri nke a maara ma ọ bụ iji ebe a na-asa arụ nke dị oke ọnụ wee saa arụ, kama ị ga-enweta ya naanị n'aka Kraịst. Kraịst ga-asacha ime gị, sachaa mpụta gị, sachaa akparamagwa gị na echiche gị, ịdị ọcha, dịkwa ọhụụ. ọjọọ ọbụla ọ bụ na ịnwa mmiri a, ma o si Jerusalem, ma o si na Betel, ma o si na Betlehem, ma o si na Saika, ebe ọ bụ na isi kute mmiri a, ịṅụsịa ya, akpịrị ga na-akpọkwa gị nke ọzọ. Mana mmiri nke mụ onwe m ga-enye gị, mmiri nke siri n'eluigwe, ka bụ mmiri nke dị ndụ, mmiri nke ndụ, okwu nke Chineke dị ndụ, nke ga-abanye n'ime gị, akpịrị agaghị akpọkwa gị nke ọzọ. Ihe ndị a akpịrị na-akpọ gị nkụ maka ya na mbụ, achọrọ m nke achọ nke ọzọ. Onye nwe anyị ga-eji mmiri nke okwu Chineke, ihe niile ndị a ga-apụ. N'ezie n'ezie, asị m gị, ọ bụrụ na amụghị mmadụ ọzọ site na mmiri na mmụọ nsọ, ịmụ gị ọzọ, na-asị ugbu a ịnọbụ n'alaeze nke ụwa, ma ugbu a ọmụmụ ọhụụ, ọmụmụ nke mmụọ nsọ, ọmụmụ nke mmụọ nsọ onwe ya ji aka ya wee mee. Mgbe a mụrụ gị ọzọ otu a, ịbụ onye a mụrụ ọzọ. Obi gị ga-adị ọhụụ, mmụọ gị ga-adị ọhụụ, ụdịdị gị ga-adị ọhụụ. Ị ga-akwụsị ihe ndị na-eme na mbụ, anaghị m emekwa ha ọzọ. Ihe ndị na-ahụ n'anya na mbụ, adịghị m ahụkwa n'anya ọzọ. Egwu abalị nke m na-enwe mmasị na ya na mbụ, anaghị m enwekwa mmasị na ya ọzọ. Ihe ọ adịwo ọhụụ, ihe niile agbanwewo. Eri mgbe a mụrụ m ọzọ, abalị abụ abalị gị. Ndị enyi m na ụdọ nzikọrịta ozi, Chineke gọzie gị, daalụ n'ihi na ị nọ ebe ahụ. Ọ ga-eme n'ebe ị nọ n'abalị taa, ịmụ mmadụ ọzọ ahụ, aha ọhụụ ahụ, oyiyi ọhụụ ahụ ga-abịakwasị gị n'abalị taa n'aha Jizọs. Dịka onye nwe anyị na-alụ ọlụ ebe a, na-alụ ọlụ ebe ọzọ, onye nwe anyị ga-alụ ọlụ n'obi gị. N'ihi na ọ bụ naanị mgbe ahụ onye a mụrụ site na mmiri ahụ bụ nke sitere na Kraịst naanị wee bịa. Ọ bụrụ na akpịrị kpọrọ onye ọbụla nkụ, ya bịakwute m, ya ṅụọ mmiri ahụ. Mmụọ nsọ na nwaanyị ahụ a na-alụ ọhụụ na-asị bịa. Onye ọbụla nke na-achọ ya bịa, nara mmiri nke ndụ ahụ n'efu. Ọ bụrụ mmiri sitere n'osimiri, mmiri nke ndụ n'efu. Ọ ga-abịakwasị gị n'abalị taa. Ị ga-abanye alaeze nke eluigwe. Asị m na ị ga-abanye alaeze eluigwe. Ma onwe m ga-aba n'alaeze Chineke, n'ihi na Kraịst na-aga njem n'ime obi m. M ga-ebiri ya ndụ, n'ihi na abụ m onye asachaworo. Gị onwe gị pụrụ ịbụ onye asachara. A ga-asacha gị pụọ na akwamiko, pụọ na aṅụmụ mmanya, pụọ na akparamagwa ọjọọ dị iche iche. Ịdị ọcha n'ime, dị ọcha na mpụta. Naanị ihe ị ga-eme bụ isi Kraịst na-asa gị taa dịka onye ozi Chineke. Daalụ onye nwe anyị. Daalụ onye nwe anyị. Daalụ onye nwe anyị. Ekwere m, ọ gaghị ewe gị oge. Chineke nke ebere, ị ga-anata ebere nna n'aha Jizọs. Ana m ekpere ndị a bụ ndị atụworo mmehie ha n'anya, ha wee kwupụta mmehie ha, ha wee yọọ gị maka nhichapụ nke mmehie ha na nsacha na nzọpụta na nnwere onwe. Ana m ekpe, nye ha nzọpụta ahụ ugbu a n'aha Jizọs. Hichapụ mmehie ha niile, wepụ ncheta nke mmehie ha pụọ n'anya gị n'aha Jizọs. Nye ha mgbaghara na udo n'obi ha ugbu a. Onye nwe anyị, nye ha ike iji wee nwee ndụ ọhụụ, ndụ agbanwere agbanwe. Ha agaghị abụkwa ihe ha bụ na mbụ n'aha Jizọs. Anyị ekene gị n'ihi na anyị ma na ịzawo.
n'aha Jizọs ka anyị kpere, n'aha ukwu Jizọs. Anyị mara ndị ga-ada ise aha ahụ nke e nyere Kraịst bụ aha nke karịrị aha niile ọbụla, ka ọ ga-abụ n'aha Jizọs Kraịst ikpere niile ọbụla ga-egbu n'aha Jizọs. Anyị na-ekpe ọrịa ọbụla na-adịghị ekwe ọgwụgwọ, mmekpa arụ ọbụla, mbuso agha ọbụla, mmenyu anya ọbụla, ka a gbuo ekpere ugbu a dịka a na-akpọ aha Jizọs n'abalị taa n'aha Jizọs. Onye nwe anyị, malite ọlụ gị n'ime onye ọbụla ugbu a, ihe ịrịba ama nye onye ọbụla, ọgwọ nsọ nye onye ọbụla, nnapụta nye onye ọbụla. Mee ka o guzosie ike ugbu a n'aha Jizọs. Eweghara ahụ, isi mmekpaka ahụ, ọya ụbụrụ ahụ, ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Gị ọkwa akpịrị, ibi, ajị enyi, ụkwụ mmiri, ihe ọbụla zara aza na-arụ onye ọbụla, onye nwe ana m ekpe ekpere n'ihe ịrịba ama gị, metụ ha aka ugbu a, nnapụta ha ugbu a, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Ọya dị n'ime arụ, obiri n'ọdị ọcha, ọya ụkwara nta, ọya kansa, ọnya afọ, nsogbu akụrụ, nsogbu umeju, ịgba ọbara, metụ onye ọbụla aka ugbu a. Ihe ịrịba ama nke ọgwọ nsọ, ihe ịrịba ama nke nnapụta site n'aka onye ọbụla n'aha Jizọs. Nsogbu na-adịghị ekwe ọgwụ tewere aka ọ nọ n'arụ onye nwe anyị, n'ebe mmadụ nọ nke a bụ ihe na-ekweghị omume, ma n'ebe ị nọ a pụrụ ime ihe niile. Setịpụrụ ha aka gị ugbu a, metụ ha aka ugbu a, bunie ha n'ugbu a. Onye nwe anyị, ọya ahụ na-ekweghị ọgwụgwọ ka a gwọọ ya ugbu a n'aha Jizọs. Ndị na-echi ntị na-dakwara ogbe, ọ sịkwa na a mụrụ ha otu a, ma ọ na ihe a mekwa dakwasị ha na ndụ ha. Onye nwe anyị, ana m ekpe ekpere ka onye nwe anyị meghee ntị ochi gị, tọpụ ire gị dara ogbe n'ihe ịrịba ama ya, malite ịnụ ihe n'ihe ịrịba ama, malite ikwu okwu ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị, ndị ahụ bụ ndị kpụrụ isi, ihe ọbụla kpatara ịkpụ isi ahụ, ana m ekpe ekpere onye nwe anyị ka ị metụ ha aka ugbu a. Gị anya kpụrụ isi, enye gị iwu, mepee ugbu a, malite ịhụ ụzọ n'aha Jizọs. Sachaa anya ha ka a malite ịhụ ụzọ nke ọma. Onye nwe anyị, ana m ekpe ndị dị tọgbọ n'ala na-enweghị enyemaka, ma ọ bụ na ha chie ihe eji eje ije, ma ọ bụ oche ndị ngwụrọ. Onye nwe anyị, ana m ekpe ekpere ka ike gị dị ukwuu bata na ndụ ha, ka ike na ume na agbamume nke iguzo ọtọ tinye ya na ndụ ha ugbu a. Binie ọtọ, jee ije ugbu a n'aha Jizọs. Onye ọbụla ugbu a, ebe ọbụla, ihe ọbụla bụ aha ọrịa ahụ, ihe ọbụla bụ nsogbu ahụ, nata ihe ịrịba ama gị, nata ọgwụgwọ nsọ gị, nata nnapụta gị. Onye nwe anyị, mee ka ọ pụta ihe ugbu a. Oge erukwa ka oge ahụ ruo ugbu a, n'aka nri, n'aka ekpe, n'iru, n'azụ, n'etiti. Onye nwe anyị, ka ọ bịa na mmezu ugbu a, na redio, na telivishọn, na ụdọ nzikọrịta ozi, n'ebe ọbụla, na mba ọbụla, na ọgbakọ ọbụla. Ihe ịrịba ama ka emee ya ugbu a, ka ọ bịa na mmezu. Dị ka anyị na-emepe anya anyị, ka anyị mepe anya anyị nye ihe ịrịba ama dị iche iche n'aha Jizọs. Anyị ekene gị onye nwe anyị, n'ihi na anyị maara na-emewo ya.
anyị kpere n'aha Jizọs. Ekene dịrị gị n'ihi isonyere anyị tata n'oge jisi ike nke tata. Ekweere m na ịmachapụtawo Kraịst n'ịhụnanya ya, ọ ga-edu gị, gọzie gị, nọnyere gị ụbọchị niile nke ndụ gị, n'ihi na ọ bụ enyi karịrị nwanne. Ị pụrụ ịdabere ya, obi dị anyị ụtọ ka ị na-enweta ozi site n'aka gị. Ozi ị ga-esi zitere anyị ozi bụ akara ndị a ị na-ahụ ugbu a. Ị pụrụ izi anyị ozi n'edemede. Ị ga-anatakwa ọtụtụ ihe ndị ọzọ ga-enyere gị aka ịga njem gị na Kraịst. Mee ka anyị mara otu anyị ga-esi kpere gị ekpere, n'ihi na anyị hụrụ gị n'anya, Chineke hụrụ gị n'anya. Anyị chọkwara ịhụ gị na krusedi ọzọ anyị ga-enwe. A na-edepụta ụbọchị ahụ n'oge ị ga-eju eme ya. Ekene dịrị gị.